N'eze ndewonu were na onu wee marụ mmọnwụ n'ụbọchị taa abịa nka njụa m ụfọdụ ajụjụ n'ihi na ndị be anyị si na onye ajụjụ adịghị efu ụzọ na ọ bụrụ na akọwadorue amadorue. Nke mbụ, kedu ife bụ ịgba ndụ? Ịgba ndụ ọ bụ ọdịnala na omenala Igbo? Kedu ife ga-abụ ome asị ka aga gbaa ndụ, asị n'obodo a gbara ndụ ma ọ bụ n'ezinụlọ gbara ndụ n'alụsị ma ọ bụ na ụmụnna gbara ndụ? Nke ịbụa, kedu ife bụ ndawa iyi? Ụfọdụ na-akpọ ya ndawa iwu. O nwere ife ọghọm ma ọ bụ ife uru dị na ndawa iyi? Ndawa iyi ọ bụ ọgwụ? Ọ bụrụ ọgwụ, kedu ụdị ọgwụ ọ bụ? Ọgwụ nke a na-agwọ agwọ, ọgwụ nke a na-ete ete, ka ọgwụ nke a na-akọ akọ? Biko asị m onye mmanụ na-akọwara m, mana ọ ga-amasị m nke ukwuu ka mụ na onye ha eme gịnị gaa on live video ka ọ kọwakwuelu m wee kọwakwuelu Igbo niile eziokwu. Mụ amaghị ya bụ ife nyanwa ka nsị ka m bịa ka m tụsara ụmụ nwanne anyị ka unu soro m tinye ọnụ n'okwu a. Gwa m ife okwu a pụtara na comment section ma sonyelu m n'ife na-eme na my YouTube page, or you give me ọsịsa gị on WhatsApp number. Ụmụnne m, asị m ikwu amarọ na ibe ga-ezi ya. Ndị be anyị ndewonu.